si n'igwe wee zitere m. Ezi nwanyị nwere obi nke di ya, ezi nwanyị nwere obi nke di ya, onye ezi omume, onye nyaka nke nna si n'igwe wee zitere m. Otu ọ dị, ọ na-eme ihe obi m na-achọ, ọ na-eme ihe obi m na-achọ. Ngawa ozi ije lọta, ogoli mara obi nke di ya, eme m obi aṅụrị. Ọ na-eme ihe obi m na-achọ, ọ na-eme ihe obi m na-achọ. Ngawa ozi ije lọta, ogoli mara obi nke di ya, eme m obi aṅụrị. Ọ dịghị eme ihe ga-ewe dị iwe, ọ dịghị achọ ihe ga-ewe dị iwe. O mee misteki mee, ọ ga-ese kpụrụ ana were ọ dị ya mgbaghara. Nwanyị mmụọ Chineke na-achị, ọ bụ ihe a ka eji mara ya. Ọ dịghị eme ihe ga-ewe dị iwe ma ọlị, ọ dịghị achọ ihe ga-ewe dị iwe. O mee misteki mee, ọ ga-ese kpụrụ ana were ọ dị ya mgbaghara. Enugo ọ na-amụta ụmụ nke mara mma n'obodo, ọ na-amụta ụmụ nke mara mma, ọ mụta ụmụ nke mara mma, onye ezi nkwado ogogbuzuo ọchake. Ọ na-amụta ụmụ nke mara mma, ọ na-amụta ụmụ nke mara mma, ọ mụta ụmụ nke mara mma, onye ezi nkwado ogogbuzuo ọchake. Simi Chris ghọtara ihe m na-ekwu. Ọ na-enwekwa aṅụrị n'ihi na ọ chọtara ezi nwanyị nke mara obi ya. Isi na ndị chọtara ya. Ezi nwanyị bụ nke nwere agwa ọma, ogoli nwanyị bụ nke nwere agwa ọma. Ịchọba ịnụ nwanyị, gba mbọ chọta nke Chi na-enye, ọhụ nke ahụ kacha mma. Ezi nwanyị bụ nke nwere agwa ọma ka ngwa gị. Yes, good morning, ladies and gentlemen. Welcome to the management and staff of Sapoli Photos and Video of number 56 Olokoro Street by Olokoro Umuahia, Abia State is present today for the traditional marriage ceremony between our beloved brother and sister Adugo, Ogbulafor and Nnamdi, Okafor. Today, the 8th day of December 2012, here at Ogbulafor's compound, Etaja, Obohia, Olokoro, in Umuahia South Local Government Area of Abia State. I remain your cameraman, Ogugwa Uchenna, with my movie cameraman also is here, Kole Wale, are here to push the whole quality of everything that is going to happen here today. We wish you happy married life. We wish you the best. To God be the glory. We love you all.
Yes, ladies and gentlemen, we are now direct to the queen of today. That's our beloved sister Adugo, Constance, Ogbulafor. Okay. And today is a very special day to her. The 8th day of December 2012, here at late JJ Ogbulafor's compound, Ihite, Olokoro Umuahia, South Local Government of Abia State. And we are here to push the whole quality of everything. That's from the television department of Sapoli Photos and Video of number 56 Olokoro Street by Olokoro Umuahia State. Is just here to talk to this beautiful lady, and we're just going to straight to the point. My sister, good day. Good day. How's everything? I can see you're smiling told me today is a very special day. It's a very unique day. Yes, so please, I want to know your name. My name is Ihite. Adugo, Ogbulafor. Constance. Alright. Please, I want to know exactly what is happening today in your father's compound. I have been seeing so many things are happening. You can see the decoration. People are preparing so many types of dishes around the corner. I just want to know what is happening, what is going on. Today we're celebrating my traditional marriage. Oh, it's celebrating your traditional marriage proper. Please, I want to know the young man, the name of the young man that you're going to join together today. Mr. Nnamdi. From where? Okafor. From where? Mbaise. From Afoukwu. Okay, Mbaise in the state. Alright, I want to know exactly what really attracts you to the young man before you make up your mind to say that he is going to be the father of your family. His sense of humor, he's a good person. Alright. And he has a good smile. Like yours now. Alright, as you are going to join today in traditional way, and he's going to hand over to you. And what is your promise to him now? My promise is to be the best wife and build our home in a good way with God by our side through all thick and thin. Alright, we continue going, because if you are going to a destination, if you ever reach, you will continue going. There's other ladies are watching the screen now, looking at you. I say, which day am I going to be like Adugo? And what do you have to talk to such people? I say everybody has their own time. Yes. And when their time is here, I will be the one behind the camera looking at them too. So
Alright, we have a special name to the young man. That name, he's listening to you right now in the screen. I want you just to mention that wonderful name that you used to call him. I love that smile. Oh my God. Well, the one name he does like is Obioma. Obioma. Praise the Lord. Alright, now before we go into the cutting, there's some people that is helping to make today's occasion to be a successful one. I can call somebody by name to show your appreciation by group or what have you. Those that's helping to make There's so many people I want to show appreciation to. Yes. Number one, my loving mother who flew from US with her. She made everything possible. My brother Ogbuna too, I want to recognize him, and my family. Not only them, my friends that flew from wide and all over Nigeria coming for this day for me. My auntie Una, she flew from US just for me. And my auntie Charity was not here, but I know she's thinking about me. And my auntie Go, auntie Teresa, my uncle Chidi. There are a lot of them. If I keep saying, I won't finish. So in summary. Eh? In summary, I'm giving thanks to God, number one, and then my precious mother, and then my brother, my family in general, and then my friends. Well, thank you so much. I would like to just withdraw the cutting here. You know, 4 way to sleep doesn't mean you're satisfied. Because of time, we continue going, because if you are going to a destination, you never reach, you continue going. We are from the television department of Sapoli Photos and Video to push the whole quality of everything from A to Z of this program. We wish you the best. Thank you. We wish you happy married life. Thank you. In fact, we wish you what you wish yourself with this year. Thank you and God bless you. Thank you. Yes, currently we are going to beloved mommy, the one you are seeing right now in the screen. We want to talk to her now. She will tell us her mind and how she feels today. Mommy, good day. Good day. How is everything? I'm okay. I'm feeling great. I can see. Yes, I'm happy. Yes, today is a very joyful day. Yes, very important. I want to know your name. My name is Peggy James. Alright, Miss Ma, I want to know exactly what is going on today in your life, because I know there's something happening in your family today. Yes, my daughter Adugo, Constance, Ogbulafor. She's the only daughter I have. She found a life partner, and then we are celebrating the traditional marriage, today between her and her husband Nnamdi Okafor. So that is what's going on in my family. All right. Today. All right. Have you seen your daughter this morning? Yes, I've seen her. How is she? She's looking great. She's looking happy because she's very much in love with her husband. So I believe she's happy. All right. Now your daughter is going to join together with his husband, and I know that you're a mother, you know better than her. I know that he's listening right now to you in the screen. I want you just to tell her something reasonable that she can use to go to that family, so that the pillar of this foundation will be so solid, so that when she's listening to you, when she's loaded this cassette, she will understand and hear about what her mother is talking to her right now today. Yes, Adugo, my advice to you as a mother is that, one, you have to love your husband. Two, you have to respect your husband. And you have to work with him so that you will have a very long and loving marriage. And always know that the woman is always the block, the founding block of a family. If you do not function, the family will not function. So I believe you will be a good partner to Nnamdi,
and you have a very good marriage. Marriage is based on respect and love. Always respect that the man is the head of the family. Okay, so he only needs your support. Please, I hope you will always hear my, whenever you look at the video, you always know or hear my advice, that you, as a woman, have to know your place. You should always love your husband, cook for him, and then whenever the children come, your marriage will be solid. And I wish you to have that you're going to have children to cement the marriage. So that's what I pray for you. Because for me now, I'm enjoying because I have children. I have you, and I'm giving you to Nnamdi. You know, and I believe God will grant you your wish to have your own children. So I wish you good luck. Thank you, Mommy. You have said enough. And our people say that a word is a word for a. So, good advice. Thank you. God bless you. Thank you. Mommy, in summary, I don't know one or two people you know to give a thanksgiving to those who have assisted. Yes, you know, I have to thank my sisters, particularly my senior sister, Tessie. You know, she's been wonderful. My sister, Mrs. February, she's also been very cooperative and wonderful. The ones in overseas, they contributed some money and for me to make this thing, the celebration a success. And that's Mrs. Ibojon Helen, Mrs. Onwukwe, Olive, and Gina. And I have other sisters in Abuja, Zamaka, Kudo, Nena, Obi, and Mrs. Cordelia. They all came, you know, and my senior brother, my brothers, they are beginning with Prince, Eze, Ogbulafor, Okezie, Eminea, Chede, and Luke. You know, even though he's not here, Luke, I know I have your support. You know, so everything is, you know, is going on with my family support. I have my two mothers from my father, Ugoji Abigail and Ugoji Felicia. So they have been so wonderful, taking care of me since I came back from the US. So I thank them for their support and love, you know, and other friends of mine. I may not mention all of them. All my friends, Mrs. Idam, she came from Lagos, and other ones have been calling me from all over the world, you know, to wish me, you know, the best. So I thank all the wives of my brothers, all my sister-in-laws, and some of my brother-in-laws too. So I thank all of them, everybody related to Ogbulafor's family, and friends and family. I thank them for their support and prayers. Yes. Yes. God who have done it, may His name be glorified. Jesus. Amen. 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 Oh, ladies and gentlemen, that is the arrival of the in-laws from Mbaise in Imo State. Just arrived here at the compound of late Eze Jeje Ogbulafor's compound, Abia Olokoro, here in Abia State, where the event is going to take place, the traditional marriage between Adugo and her beloved husband, Nnamdi Kingsley.
n'ọgbọ anyị gara hụ na ndị ọgọ anyị ha na-abịa ha na Honorable Kingsley Nnamdi na ndị nna ya na ndị nne ya ha ji nkanka nabatala obi eze jeje Ogbulafor ufoma nke bụ nke ndị Olokoro. Around here are dignitaries, personalities of His Royal Highness eze jeje Ogbulafor late. And Afoukwu, His Royal Highness Nnamdi Chief Sir, Vincent Ogbulafor, he is here live. And Afoukwu, Prince of Ogbulafor, then I travel to Ogbulafor. Our dinner, Kingsley Nnamdi, and the Namunia. Ohaneza Pushelata, Inabata, Izogani, Comrade Kingsley Nnamdi, Umwanuzo Pusheligwe, Inabuteya, Nihina, Oyembrebo Buchala, Hpu Gozri, Ogozi Chalaya. Dika imutela favor lezi Ogbulafor ta aina sila favor geso itegela ha Jesus. Amen. Okay, Ganga. Speaker. Kimo, bueno. Mbiso, bueno. Ndị nwere Abia mbọ nwanne. Bueno. Abia State. Bueno. Ịtacha ọgwụ ya. Olokoro Nonga. Kwazonu. How are you? You are welcome, my twin sister and I'm
Mbaise, mamano. Ona ni here mande mo ko ko. Ona papa do. Ekele do. Yo nyamba wa ni. Olokoro, mamano. Mamano. Listen, mamano. Mamano. Ajara kwazo wo. Dog, maman. Mbaise, maman. Igbo nwa maman. Biko ndị ọgọ anyị eme n'ọjị. Egosila nnabata. Udo dịrị unu. Mamane. Ihite Afoukwu, mamane. Come on. Dog, maman. Ihite Afoukwu, Kweben. Where's one? Igbo, maman. Igbo, maman. Abia, maman. Abia, maman. Ihite Afoukwu, maman. Ọ dị ka ọjọọ na-agalera. Ndị Ihite Afoukwu, ndị Imo, ndị ya anyị na ha kwụrụ bịa. Ọjị ezuola anyị o. Anabatala anyị. Ọjị eze lara n'eze. Mbaise mamman. Ndogo mamman. Abia, when? Olokoro mamman o. Una bera. Ke boji de. Okay, sir. Kanaga. Ke boji. Uhuru ndogo puta. Oboji udo, oji hunanya. Ọmụ ije ụmụnne na ụmụnne. Ọ bụ ije mmiri, ọ bụ ije nkụ. Anyị na-achị iji unu garịta ka ọ maa mma. Anyị na-achị ọgwụ agaghị ekpo unu mụrụ lawa. Anyị na-achị ọjị bụ ọjị ejiri anabata nwanne ọgọ. Ama nara ike na nna anyị onye nkere anọ n'ime anyị ugbu ọ nọ n'ime anyị na mmụọ Chiaka nwere ihe gawa. Ọ bụ onye gọziri nwa ya ka ọ mụrụ ya. Ugbu a kwanụ Chukwu eme ebere ndị ọga anyị abịa. Anyị na-achị na ọ bụ ihe ọma ka unu bịara na ihe ọma gị sokwu unu n'odere anyị nwụọ ahụike na ogologo ndụ
anyị na-achị di na nwaanyị ihe ọbụla ha biri aka ka ọ bụrụ mma mma. Anyị na-achịla aka ibi ndụ ogologo bie hụ onwewela anya. Anyị na-achịla aka ịmụ nwoke mụọ nwaanyị. Chineke ga imekwa ebere nye ha ihe a ga-iji zụọ ụmụaka. Dị ha ka iji na-eleta anyị nwe ndị mbụ ndị ọgọ. Ana m achị biko nụ otu ọjọọ isi nọdụ n'otu. Anyị niile di na nwaanyị gị nọ n'otu. Anyị niile gị nọ n'otu. Ọ gwụchala Chineke m ihe anyị bụ n'obi n'otu n'otu. Ọ kwanụ Chineke gị bụrụ anyị mkpa anyị. Anyị si Chineke nna ka e na-ele ihe dị n'obi ihe dị mmadụ n'obi. Ya bịa egbuo mkpa anyị n'otu n'otu maka anyị bụ ka ọ dịrị anyị mma ka ọ na-agaziri anyị. Di na nwaanyị a bịara ịlụ igbu otu taa, a na-asị Chineke na ọ dị ihe ga-ebute ọgbaghara n'ime ha ya wepụ ya. Ọ dị onye ọbụla ga-eweta ọgbaghara n'ime ha ya wepụ ya. Ọjọọ udo ọjọọ ịhụnanya ndị ọganihu. Mụ na chi otu ọbụla o sitere na ọ ga-adị mma. Ọ dị m nwute na onye isi onye ụlọ anọghị ebe a. Otu ọbụla o sitere ọnụ ya. Anyị wee lụọ ọchị a wepụta. Nke a wọkwa eze Jeje Ogbula ọ ga-eji mara ya. Ebe ọ bụ ọkwa ya ka eji na-eche ọjị. Ọ bụ onye ọma, onye udo, onye ọganihu dị na mma. Ọganihu ahụ ka anyị ji na-eche ofutere ihe ọjị taa. Chinu biko ndị ọga anyị bụ na-abịala. Ọjị anyị ga-eta ya. Anyị ga-eta ọganihu. Anyị ga-etata idu n'otu. Anyị ga-ehụrịta onwe anyị n'anya. Anyị na-akpọkụ Chineke nna ka ọ machi aka nsọ ya ya gọzie ọjị ahụrụ ndị ọgọ hụrụ ụmụnne pụta mgbe anyị ga-ata ya ka anyị tata ihe ọma niile si n'aka Chineke nna na-abịa. Anyị na-atụkwasị achị na o nwere ihe ọzọ anyị na-echetaghị rịọ ya. Mụ na achị ma nke anyị chetara rịọ ma nke anyị na-echetaghị ka anyị chịkọtacha awụsa n'ụkwụ nsọ Jizọs Kraịst ka o were ihe mere anyị ekpere. Ọ ma rịọ nke a site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Igbo kwenu! Igbo kwenu! Ndị ihe ọma ndị mma kwenu! Ụmụ Naịjirịa kwenu! Ụmụ Abia steeti kwenu! Imo steeti kwenu! Wezikwanụ oziele! Ọ na-abịa o!
But I used to. I got my mom now. I know it's not them. Yeah. Okay, thank you. Ka onye akpịrị ọgwọtahụ ọzọ a sị dị mma ekele n'aha ndị ebe ka anyị n'ọjị ka anyị hụrụ n'ahụ karịrị akarị na-ekele unu ana m ekelekwere unu n'aha ndị Ihite Afoukwu n'aha ndị ụmụ ọganihu ụmụ emeru owo ndị ọgụ unu asị unu emeela Enara na-ekele Chukwu gozie unu
Thank you.